ọhaneze ndị mwe ekelekwa m unu ọzọ maka ọ bụ unu nwe m ọ bụ nkiri niile unu na-akwụnye anya unu n'onyonyo n'ebe isi mbido TV nọ ka bụkwa ihe anyị ji agbasi mbọ ike anya na-asị unu na nkwado unu ka dị anyị mkpa agbanyeghị ọzọ ọbụla o nwere ihe ọbụla nke ị na-eme n'elu ụwa gị chọọ ka ọ pụta ihe bịa anyị ga-enye gị nkwado mere gịnị pụrụ iche ma ọ bụrụ na ị ga-ekwe mee gịnị kwado anyị onwe anyị anyị ga-anabata gị ndị isi mbido bụ gịnị ọkaibe nke ahụ wee bụkwara okwu ọzọ dịka ibe ya mata na ihe m sịrị gị na mbido bụ gịnị be contented n'ụzọ ọzọkwa maka asụọla m ya n'asụsụ ndị iti nke a bụ nke anyị onwe anyị bụ ndị na-agbasi mbọ ike ma ihe nwee gịnị afọ ojuju n'ihe ị nwere nwee afọ ojuju ka afọ ju gị n'ihe ọbụla ị na-eme ka afọ ju gị n'ebe ọbụla ị hụrụ onwe gị ka afọ ju gị na nlụkọrịta di na nwunye gị ka afọ ju gị ebe ị na-agụ akwụkwọ gị maka ụfọdụ anyị bụ ndị nọ n'ụlọ akwụkwọ ka m kwupụta nke a tupu m na-agwa gị uru afọ ojuju bara ụfọdụ anyị bụ ndị nọ n'ụlọ akwụkwọ ị maghị amara Chineke mere gị ọ bụghị naanị gị bụ onye gara n'ọdụ gaa lee ule ị ga-eji baa mahadum mana ebe Chineke mere ebere ya bụrụ na ọ gara gị nke ọma gị bụrụ onye e nyere nke ya ọsịsa gị bụ nke enyeghachiri gị ya bụrụ na ọ dị mma gị jiri ya gaa gịnị ụlọ akwụkwọ mahadum etinyela gị iru ebe ahụ ka ihe ọ bụla ị gara ime ebe ahụ ka o ju gị afọ ka anya gị dị gị n'ụkwụ gị ka anya gị dị gị n'ụkwụ gị ka ihe ọ bụla nke gbara gị gburugburu bụ nke ahụ ijiri bịa ka o ju gị afọ asị m ga-amụtala ihe ọzọ ihe ị gara ịmụta bụ gịnị ihe ọma ọ bụghị ihe ọjọọ ọ bụ ihe ọma bụ ihe ị gara ịmụta ọ bụ ya ga-eme ị ga-eji ewedata anya ala nwere obi umeala gwa onwe gị nke bụ eziokwu mgbe ọbụla ị tụkwasịrị obi n'ihe ị nwe Chineke agaghị ime amara ka ihe ọzọ bata maka ọ sịrị na onye tụkwasịrị obi n'ihe nta ọ ga-eme gịnị ọ ga-enye ya ngọzi maka ọ na-esi ebe a na-ekpofu ahịhịa bulie nwa ogbenye elu ọ bụghị site na ndọga maọbụ n'ụba kama ọ bụ site na Chineke nke na-enye amara nke ndị isi na-asị gịnị ma anyị gaa n'akwụkwọ nsọ it is not of him that runneth neither of him that willeth but it is of God that showeth mercy and ya were otu o siri dị ma ọ bụghị na amara Chineke amaghị m otu ọ ga-adị ewezụga amara Chineke onye ma ebe ọ ga-abụ ịhụla ka o jiri dị anyị n'ọnụ mmadụ ịtụkwasị obi n'ihe o nwere inwe afọ ojuju n'ihe o nwere ọ na-enye ndụ ogologo ị ga-enwe ọbara mgbali elu ndị mmadụ ga-abịa enyi gị ị ga-ama ihe Chineke ga-ahụ gị n'anya ga-ahụkwa ya n'anya obodo ga-ahụ gị n'anya ị ga-ahụ ihe ndị a niile n'anya masị gị soro anyị gaa na soshal midia anyị ma ọ bụrụ na ị chọrọ ịnọnyere anyị nke m kwenyere n'eziokwu soro anyị gaa na soshal midia anyị ị gaa na ihu akwụkwọ nke ndị iti na-akpọ Facebook ị ga-enweta isi mbido Twitter ị ga-enweta isi mbido Instagram ị ga-enweta isi mbido maọbụ mgbe ụfọdụ na-ele anyị letara adlet anyị gị mara na anyị zuru ezu tọrọ atọrọ ma ọkwa n'usoro anyị gaa na www.isimbido.tv anyị na-aga akarịa o nwere ihe ọbụla nke ị chọrọ ire ere maka ahịa ọma na-ere onwe ya abụghị mgbe ọ nọ na warehouse ọ bụ mgbe ebupụtere ya elekwana ebe ọ ga-abụ kpọmkwem ma ọ bụghị n'isi mbido amaghị m ebe ọzọ ga-agwụ maka onye na-amaghị ebe e bidoro anaghị ama ebe ọ ga-eme gịnị akwụsị ihe ahụ bụ ebe ọ ga-abụ gịnị ọkacha ibe maka anyị na-agazu gịnị ụwa niile ịchọ ka anyị na gị nwee mmekọrịta ịhụla ka o si aga gbaa anyị maọbụ kpaa anyị n'ekwentị anyị na gị enwe gịnị mmekọ ọ dịghị ihe ọzọ Igbo si na ajụgide akwụ kapịa ọnụ na mgbupụ ya eruola asịkwanụ na ọ bịara ije mee gịnị nwere nla mana asị gị ọ ka mbụkwa mbụ Kingsley Imo ụwa Afrịka dịka ọ dị taa amara chere anyị ọ ga-echekwa